chọrọ bi nke a nwoke na nwa mụrụ amụ ga-eji aka wee gboo m mba ọma mgbunu kama ọ ga-egbu m nchịwa aka m jee gboo nwa nwụrụ anwa ma mgbunu madam Chinaza mba ịma mgbunu isi ejikọrọ ọ ga-eyi na m chọrọ ije gboo onwe m nke bụ na nwa mụrụ amụ na-adị ekotere m ụbọchị ọbụla ọ chọghị okenye ụgwọ chọọ nwa ụbọchị ọbụla nwa ga-ana-achọ okwu ọchịtọrọ m okwu nje sowe okwu ka nje gboro onwe m ka nwụọ ọkara akpụkpa na nwụrụ ọkara na ọnwụ ọjọọ nwa anyị nje nwụọ mana m Chinaza ma mgbu m nwa nke mụrụ ama m mba ka mma Amam ko bien bagi ne ko amam mo chori ba go apa ke rush na ko sai do ko do sai da makai na be me kai jari me madam Chinaza m chọrọ ije gboo onwe m nsogbu ga-akarịgo ike agwụgo m m chọrọ ije I want to kill myself m chọrọ ije gboo onwe m kama ị ga-egbu m aka m na nji aka m je gboo onwe m Papa is chori chọrọ igbo onwe m chọrọ igbo onwe m bifi igbo onwe gị chọrọ ka He shot you. Chai. Papa bifi nwa gwago di meti anka di pini. Madam Chinaza, kere je ti anka di meme. Papa yenji se kenye mi eti anka di pini gibo. So that ego ni nena na account ga aman nani. Madam Chinaza, ya bụ na mụ abụ na gị chọrọ inwe nwere obi ebere. O metụrụ oge n'obi kesị m ka hapụ ihe dị concern bụ ka ije were ego nwa. Ịchọghị igbo nwe so that mụ aghara ndụ ewerezi ego niile. Ego ndị ihe dị gị mkpa na ndị mazịrị ọ dị gị mkpa. Asị ebe a petụkwa m n'izu okwu. He shot you.